Ọmụ awụ onye nkụzi Imo ha ewekwala iwe. Ticha Karo, a sị ka m mara ihe mere na ọ dị abịazi school. Onye nkụzi, ike agwụla m. Ekwuola m elu kwuo ala si nwatakịrị bido school. Ya ajụ na ya agaghị agaghachi school. Akwa nọ nga. Biko ji aka gị jụọ ya mara ma ọ ga-akọrọ gị ihe iwe ya. Imo, since e bidoro school ahụbeghị gị na school. Ajụchala m jụọ ndị enyi gị jụọ onye ọbụla akụkọ ha na-akọrọ m edoghị m anya. Masị ka m mara ihe mere na ị na-abịazi school. Ọ gịnị mere? Isi ọdọwa ka Rift Street awada. Ọ bụrụ ka onye nkụzi na-ajụ. Akwegide ebusie eze gị bụrụ ụka na akwegide ebusie ndị mmụọ fụgbuo gị kparịkwa onwe gị. Akwa onye nkụzi gị na-ajụ gị ajụjụ saa anụ ya nụ. Aunty Karo, awụọla m born again. Achọghị m ịbịa ahụ na skuul ọdọ ha arị nga emerụ ọhụ m. Ihe m na-ahụ na skuul ya ọ gbagojiri m anya. Chineke ewerele m kwara ngwa ọrụ. Ihe nwụziri na-awụ onye ntọ ndị na-atọghatara Chineke mkpụrụ obi. Achọghị m ịga ahụ skuul. Ị ghọọla born again. Born again a na-agakwa skuul. Ndị niile ndị niile wụ born again ha na-aga skuul. Bishọp niile na-aga skuul. Kega ọ pụziri iche. Baịbụl ị na-ebugharị ị ga-aga skuul mụ akwụkwọ eji agụ ya. Eche m ma ọ wụ ego mere gị. Chee ma ọ nwere na-apịa gị ihe ka ọwụ ụjọ na-atụ gị. Olee ihe mere ndị ị gaghị abịa skuul? Ọ dị ka ya enye time ka ife ose foo ya n'anya ọ bụ na-aghọta ọnwụ nka. Ihe ọ bụla ị chọrọ iwu n'elu ụwa ị ga-aga skuul. Ikwu elu kwuo ala na-anọ ntị. Ngwa gwanụ m nne, o nwere kpasuru gị iwe, o nwere pịara gị apịpịa, o nwere mere gị ihe ụjọ ji na-atụ gị, ị chọghị ịbịakwa skuul? Aunty Karo, nkọwa ihe m hụrụ na skuul wee maka Chineke ị ga-agbalaga. Ihe m na-ahụ na skuul wee ọnwụnwa karịala m n'ime. A na-anwa nwoke m, anwa nwoke m, a na-anwa nwoke m. Onye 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 kọpịrị wa ndị prezidenti sendịrị na skuul anyị ka ha bịa na-akụziri anyị. Ngwa na ihe nwa ma mere m nwa kọpịrị wa nne m tịla m n'iyi. Adị m agawa adịwo m agụ. Amụrụmara m chukwu ọrụ. Nwa kọpa. Ụdị enyi gị na-ajụ m nwa kọpa. Ụdị enyi gị ele ihe na-ajụ m. Nwa kọpa nke ọgụ Davis kiri mmadụ amụrụ. Nke ọgụ. Ụkwụ ya na-anụ bụ isi ndị mmiri wọta. Isi ya na-acha anwụ anwụ ote. Nke bụ isi brown ime mbọsa. Ọwụ ya. Ee, ama m onye ọ na-ekwu. Gaa ka ị ga chọpụta. Nkwe n'ebe ọ ga-aga gara ụda ya na ya na-abụ. Ịhụnanya ya. Ọ sị ya achọghị ịga skuul. Ya awọọla ya born again. Ka anyị hafụ ya ya na chi ya ka ahụ gbasaworo ya. Ike agwụla n'anyị.